Good morning, good morning, good morning, beautiful people all over the world, lovers of freedom. Good morning, good morning, good morning. I bring to you today the good news, the good news, the good news. Oruolanu, aya. Oruolanu, gosi anyị n'ibu chi ya. Jehovah oruwo, oruwo, onye na-eme mma oruwo, gosi anyị n'ibu chi ya, onye na-alụ agha oruwo, bụ chi na-eme mma oruwo, gosi anyị n'ibu chi ya, agụ na-eche mba oruwo, isi iyi nke ndụ oruwo, gosi anyị n'ibu chi ya, Jehovah Israel oruwo, onye na-eme mma oruwo, gosi anyị n'ibu chi ya, ọ bụ chi na-ejozi oruwo, chi na-agba ma oruwo, Chukwu okike abịa ma oruwo, gosi anyị n'ibu chi ya, Jehovah Biafra oruwo, ọ bụ chi na-agba ma oruwo, gosi anyị n'ibu chi ya, Jehovah Biafra oruwo, ọ bụ chi na-agba ma oruwo, gosi anyị n'ibu chi ya, Chukwu okike agba ma oruwo, ọ bụ chi na-agba ma oruwo, gosi anyị n'ibu chi ya, Jehovah Israel oruwo, onye na-eme mma oruwo, gosi anyị n'ibu chi ya, eze ebube eze dị nsọ, orugokwanụ n'omume, chi na-agba ama, Chukwu okike abịa ama, Jehovah Israel, chi na-agba ama, gbagokwa ama, ọ gbagokwa ama, Jehovah gbagokwa ama, Jehovah Israel, Chukwu okike abịa ama, sị na Mazi Nnamdi Kanu is a prophet of God Almighty. Ikuku ama n'ọnya, nwanne otu onye ike niile dị n'aka, agụ na-eche mba, ọdụmegwu Judah, Jehovah Israel, the Lion of Judah, the God of desert, the Lily of valley, Jehovah Israel, mighty Messiah. Ọ sị na Mazi Nnamdi Kanu is a prophet. Jehovah, Mazi Nnamdi Kanu is a prophet of God Almighty. And ọtụtụ ihe nke ọ gosiri ya nke unu na-amaghị, mana ọ sị na ala ga-ekwu okwu. Jehovah sị na ala ga-ekwu okwu. Hey, Jehovah say that he is unveiling ihe niile nke zoro n'okpuru anyanwụ. He is the God of the rising sun. Ọ sị ihe niile a nke ha zoro n'okpuru anyanwụ were na-emegide Nnamdi Kanu, touch not my anointed and do my prophet no harm, says the Lord of hosts. Eziokwu ga-ekwu, enwere ihe zoro ezo nke unu maara nọ n'ala Nigeria ahụ. Enwere ihe zoro ezo nke unu maara nọ n'ala ahụ. Eziokwu ga-ekwu onwe ya. Unu ma ihe unu mere na Sirok. Unu ma ihe gara ọnụ na Sirok. Eziokwu malite ikwu. Ka eziokwu malite ikwu onwe ya. Ka eziokwu malite ikwu onwe ya. Ebe ọbụla ha nọ n'ala Sirok ahụ. Eziokwu. Ka eziokwu pụta ihe. No, I will not. Unu niile tụgidere Nnamdi Kanu asị. Unu tụgidere Nnamdi Kanu asị wee bo Nnamdi Kanu ebubo. Unu che na Jehovah anaghị ahụ ihe niile merenụ. Unu che na Jehovah ama ihe niile merenụ. Unu ga-ebido kwuwa eziokwu ihe niile merenụ n'ala Nigeria. Enyere m Anambra warning with a flood. Jehovah say na ya nyere Anambra. Ụfọdụ ndị ọchịchị nọ na Anambra ma ihe mere nọ na Sirok. Ha ma ihe mere nọ na Sirok. Unu ma ihe mere na Sirok. Unu ma ihe unu ụzọ ga-adị. Unu ma ihe mere dị. Mana Jehovah sị na eziokwu ga-amalite ikwu.
eziokwu ga-amalite ikwu unu ga-ekwu eziokwu ihe mere n'ebe ahụ ma ana m asị unu Nnamdi Kanu unu akpara ya aka Nnamdi Kanu unu akpara ya aka Nnamdi Kanu unu akpara ya aka let my people go. Let my people go. Let my people go. Let the truth come out. Let the truth come out. Because I, Jehovah Israel, is unveiling all the hidden under the sun. Whatever that you are there, I'm unveiling it. I'm unveiling it. You all must say the truth. Ono si no bondo chiche. Ono nine and obodo ọbụla nke na-around the world nke ma ihe mere nọ na Rock ha wee na-ezo ya Jehova na-agba unu ụgwọ Jehova si unu ma unu wee na-agba nkịtị ndị ya wee na-ata ahụhụ ndị ya wee na-ata ahụhụ ndị ya wee na-ata ahụhụ unu mazuru ihe niile ka unu raa bụ ndị a niile ma ihe ahụ nke mere nọ na Rock unu wee na-ekpuchi ya Jehova sị na ya agaghị ịgbara unu na ya agaghị ịgba nkịtị na ya agaghị ịgbara unu aka Jehova nọ n'elu aka Jehova nọ n'elu aka Jehova nọ n'elu. Let the truth be told. Let the truth be told. Say the truth. Say the truth. Say the truth of what happened in Rock. You all know. You all know. You are heading Nnamdi Kanu in captivity for no reason. Because you all know I reveal things to him. He is the prophet of Messiah. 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 Touch not my anointed. Touch not my anointed. Touch not my anointed, says the Lord of hosts. Hey, hey, Jehovah Israel, mighty Messiah, ancient of days, the lily of the valley, Jehovah Israel, Jehovah Biafra. He said he is the giant of Biafra. When he step out, na ya ga-azọda mgbidi niile dịka azọdara mgbidi Jericho. Na mgbidi ga-ada, na mgbidi ga-ada, na mgbidi ga-ada. Ancient of days, the God of our forefathers, the God of our ancestors, mighty Messiah, Chukwu okike abịama, chi na-agba ama ihe batara, eze ebube eze dị nsọ, mighty Messiah, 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 the Lion of Judah. Oruwo, Chimano Oruwo, Oruwo, gosi anyị n'ịbụ chi. Oruwo, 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 onye na-eme mma. Oruwo, gosi anyị n'ịbụ chi. Ọdọ mmiri Besaida. Oruwo, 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 chi na-eje ozi. Oruwo, gosi anyị n'ịbụ chi. Onye na-ahụ ụzọ. Oruwo, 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 JEHOVAH SHAMMAH. Oruwo, gosi anyị n'ịbụ chi ya. Onye na-eme mma. Oruwo, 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 isi iyi nke ndụ. Oruwo, gosi anyị n'ịbụ chi. Ọ bụ chi na-agba ma. Oruwo, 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 Jehova NISSI. Oruwo, gosi anyị n'ịbụ chi ya. Jehovah Israel. Oruwo, Oruwo, Oruwo no, onye na-eme mma. Oruwo no, gosi anyị n'ịbụ chi. Jehovah Biafra. Oruwo no, Oruwo no, Oruwo, Chinedu Igbo. Oruwo no, gosi anyị n'ịbụ chi. Chukwu okike abịama. Oruwo no, Oruwo no, Oruwo, Ọdụmegwu Juda. Oruwo no, gosi anyị n'ịbụ chi. Ọ bụ chi na-eje ozi. Oruwo no, Oruwo no, Oruwo no, mighty one in battle. Oruwo no, gosi anyị n'ịbụ chi ya. Hey, eze ebube imena. Papa na na-ekele n'ụbọchị taa bụ onye delivera ozi ya. And you are proving it with confirmation. Or say, let the truth be told. Let the truth surface on the planet of this earth. Let the truth surface on the planet of this earth. Let the truth surface. Chai ka hara bụ ihe ọbụla nke nọ n'okpuru anyanwụ. Nke nọ n'okpuru anyanwụ. The Lord is unveiling it. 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 He said he cannot keep quiet. You all keep holding Nnamdi Kanu for no reason. For no reason.
He is fighting for the freedom of the people. He is fighting for the betterment of the people. He is fighting to eradicate evil. He is fighting to eradicate saboteurs. He is fighting to eradicate hate. I created them with love. I created them with peace. I created them with love. I created them with love. I created them with love. And you are put here in them. And I'm here. Jehovah El Shaddai is speaking that he is removing that hatred. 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 Let the peace of the Lord reign. Let the peace of the Lord reign. The God of the peace, the Prince of peace. Let the peace of the Lord be in his children. The mighty one in battle said, Biafra free. And he said, Biafra is free. Biafra is free. Biafra is free. Whether you like it or not, Biafra is free. Let my people go. Free Nnamdi Kanu. Now he is the prophet of Messiah. He is the prophet of Jehovah. He is the prophet of Jehovah Israel. And you cannot continue holding him in captivity. Set him free. Now says the Lord of hosts. Mighty, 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 mighty. The Lord has spoken. Thank you. And you all remain blessed. Bye-bye.